Ndị nọ na 1997 n'Ọkịja Grammar School merụbego mmemme inye ndị mmadụ onyinye maka ụmụ akwụkwọ bụ ndị gụrụ akwụkwọ ebe ahụ iji wee gbaa ha ume maka ime nke ọma. Ya bụ mmemme bụ nke dọtara ndị si n'ebe dị iche iche bụ ndị gụrụ akwụkwọ na Ọkịja Grammar School si n'ebe dị iche iche na steeti a nakwazi ebe ndị ọzọ dịka ndị jikwa director Anambra State Universal Basic Education Board bụ Lady Patricia Mgbenwelu, Oriakụ Ozioma Okafọ na onye isi oche na Chief Executive Officer Seahorse Lubricant Industries Limited Chief Ebuka Ọnụnkwọ. Feto onye Uche pụtara ya ọga. Ya bụ mmemme bụ nke ndị otu 1990 wubere iji kpọlite mmụọ agụmakwụkwọ n'ime ụmụ akwụkwọ. N'okwu ya, onye isi oche na ya bụ ọgbakọ bụ Chief Ebuka Ọnụnkwọ gwara ụmụ akwụkwọ ka ha nwee ezigbo agwa, wepụ aka na ihe ọbụla ga-emebi aha ha maọbụ aha ụlọ akwụkwọ ha. Chief Ọnụnkwọ mgbe ọ na-ekwupụta ahụhụ ọ tara mgbe ọ na-agụ akwụkwọ kwuru na o nweghị ụzọ dị mfe esi enweta ego na-abụghị ịgba mbọ ma tinye uchu na ihe onye ọbụla na-eme. O nwere mwute n'ọnọdụ ụlọ akwụkwọ OGS wee kwuo na ha nwa gụsiri akwụkwọ na ya bụ OGS na-atụnyekwa ego ha iji bunite agụmakwụkwọ na ya bụ ụlọ akwụkwọ, weto ndị isi na ndị nkuzi na mbọ ha na-agba ilekọta ma kụzikwa ụmụ akwụkwọ a na-agụsi akwụkwọ ha ike, mara na onwe ha ụzọ dum mkpirisi eji enwe ego n'ụwa na-abụ ịlụsi ọrụ ike, nwee nsọpụrụ n'ebe okenye nọ. Even akwụkwọ nsọ kwukwere nke sọpụrụ nna na nne gị, ịsọpụrụ nna na nne gị abụghị sọ mgbe o ji bụrụ ya biological mother or parents, mana ndị ọbụla bụ your senior nye ha nsọpụrụ. N'okwu nke ya, onye prịnsịpal OGS Oriakụ Nkechi Udensi kenere ndị otu 1990 ka ha si tụpụta ezigbo alo wee kwuo na ọ ga-eme ka ụmụ akwụkwọ na-agụsị akwụkwọ ike. Oge kịta na ụmụakịta enyi dịka na-eso ha ife ndị mmadụ na-akpọ bomba to bomba. Anyị na-anwụ okwu anyị na-agwa ha, and from every indication I can see that they are being motivated. The motivation is there. They are happy. Even before now, they're happy. And they had out to do whatever we tell them. Mgbe ndị ABS na-agba ha ajụjụ ọnụ, ọtụtụ ndị otu 1990 set gụnyere prezidenti ha, ọkaikpe Ezinwa Ukoha, Maazị Don Ucheagụ, Reverend Sister Nneka Emegwa na Honorable Golden Ilo kwuru na kemgbe ha gụchara ha na-enyelụkwa ya bụ ụlọ akwụkwọ aka n'ụzọ ndị dị iche iche iji kwalite agụmakwụkwọ, wee kwuo na ya bụ mmemme bụ nke ha ga na-eme n'afọ n'afọ. Ya bụ mmemme gosipụtakwara ikenye ụmụ akwụkwọ sanitary pads na inye ụmụ akwụkwọ ndị na-eme ọfụma onyinye ego na scholarship site na OGS Ọkịja. Faith Onyemuche.